enwezighị ụlọ. Ọ dị egwu. Resurgence of Ebola requires drastic action. A na-akọwa na mmalite nke ọrịa Ebola malitere ọzọ na o kwesịrị ka e were akike wee chụọ ya tupu ya. I'll defeat Atiku Tinubu in 2023 kwankwaso. Onye nke ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị ni Nigerian People's Party wee zọọ ọkwa onye ga-achị ala anyị bụ Rabiu Musa Kwankwaso aka chịburu steeti Kano si na ya ga-emeri Tinubu nakwa Atiku na ntuliaka elu a ga-eme n'afọ na-abịa abịa. Obi's endorsement well debated. Afenifere. Otu na-ekwuchitere agbụrụ Yoruba bụ Afenifere na-akọwa na anya bụ nkwado ha na-akwado Maazị Peter Obi ka ọ bụrụ onye ga-azọrọ ha ọkwa n'afọ na-abịa abịa na ha nyochara ya nke ọma dịka ha na-azaghachi Ọchịọha steeti Ondo bụ Rotimi Akeredolu. Gantị Obi's endorsement well debated. Afenifere replies Akeredolu. Obedient movement near expression of discontent. Onye na-ekwu nke a ọ na-akọwa na ndị a na-akwadoro Maazị Peter Obi bụ nnọọ ndị na-ekwu ka ọnụma si wee dị ha. Why PDP is better than APC? Tambuwal. Ọchịọha steeti Sokoto ekwuo ihe mere na otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party ji wee ka mma karịa nke All Progressives Congress. Ọkwa Aminu Tambuwal na-ekwu nke a. Akara ekwentị ga-akpọ wee tụtụtụ nke gị bụ 08151017777 maọbụ 09071121017. Anyị na-agụpụtakwara gị akụkọ dị iche iche n'isi na akwụkwọ akụkọ ndị ọzọ dịka njikọtara ya na nke Punch. Aga m awụbanye na nke Vanguard. Isonyere anyị n'ihe emereme a, ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, ma anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya maka icheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere ije tụtụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwujọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị na-eme ka 101.7 FM Umuchu. Efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa. Onye nọ ebe a? Ehi ọma dị nnọọ. Akpụtara kpuru ala nnọọ n'ebe a. Anwụchila odede m. Ekpe ụzọ kọlị daalụrị nne. Onye nọ ebe a? Daalụ.
esi na aha ga bụ Tochukwu. Ụbọchị ọzọ ịkpọ maka ihe anyị nọ na ya ugbu a bụ isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị. Kpọọ, ị ga-ahọrọ otu ihe n'akwụkwọ akụkọ anyị gụrụ wee tụtụ ụtụ nke gị. Ụbọchị mkpesa bụ ụbọchị Fraịde, ọkụ o jiri nkeji iri na ise gafee elekere 3 ka ị ga-eweta ụdị mkpesa. Onye nọ ebe a? Ehi ọma dede nọ o. Ndewo. Daalụ nne. Daalụ ekwula ọbịa. Daalụ odede m. Akwụkwọ akụkọ Vanguard nwere nke o dere nga ọ sị reps seek revival of settlement tackle farmer header clashes. A na-akọwa na ndị nnọchiteanya n'ogo etiti na ha agba mbọ otu ha ga-esi were nọ hazie ọnọdụ ndị a chụpụrụ achụpụ, ya bụ enweghị ezi nchekwa chụpụrụ n'ogbe ha, ma mekwa ka udo dị n'etiti ndị ọchịnna ma nakwa ndị ọrụ ugbo. Onye ka m kene? Ehi ọma, aha gị na-ebe isi akpọ m? Ndewo Ụzọma. Ị nọzikwa edede? Ihe a na-ekwu maka gị chetazi ihe iyi ekwu. Boko Haram. But as for now, suspected though. Suspected. Oh yeah, how what the daalụ onna. Daalụ dede m. Uche gị dị n'ihe eme. Ọ sị ha nyocha ya enyocha, ọ na-atụnye uche nke ya, ọ sị gị na ya na ha nọ, ọ sị na eleghị anya ọ bụrụ na ọ maka ndị imi atọhapụrụ ka eji wee nyekwa ha ndị nke ha, mana ekwu nọ suspected Boko Haram, ekwugo na ha bụ na-ekpela ha ikpe chọpụtara ha bụ ndị Boko Haram. Day of the Girl Child 2022, Girl Child Education Central to Human Capital Development. Ihe nke a na-akọwa bụ na dịka a na-eme mmemme imeri icheta ụbọchị ụmụntakịrị nwanyị, na ọka mma na-azụ ụmụntakịrị n'akwụkwọ, n'ihi na ebe ahụ ka a ga-esi nwee akụ na ụba ga-etiwapụ. Labour Party disowns campaign rally timetable. A na-akọwa na otu ndọrọndọrọ ọchịchị Labour ekwuola na anya bụ amụma ebe edepụtara ka ha ga-esi wee chịta nkwado na-agagharị n'ọgba ikuku nzisa ozi na osi ha n'aka na ha amaghị ndị wepụtara nke a. Onye na ebe a? Ehi ọma dede nnọọ. Ele aha gị? Kedu isiokwu akwụkwọ akụkọ ị na-etinye ọnụ na ya? (0815101777) onwe mgbe ejikwu ma ga-atụ vootu na agaghị atụ vootu ebe a. Anyị agụghị ụdị ihe gbasatara nke ahụ n'akwụkwọ akụkọ anyị ma ọlị. 2023, collect your PVCs. Pastor Paul Enenche tasks Nigerians. Onye a bụ onye echichi ụka
o sitere agbụrụ Idoma ma bụrụkwa onye nọ n'isi onye nọ n'isi Chineke mere mmadụ ebere. Pọl Enenche ọ na-agwa gị sị gị jee weta akwụkwọ ikike ga-eme ka ịtụ ire onye ị chọrọ ka ọ chịa gị n'afọ na-abịa abịa. Ọ Pastọ Pọl Enenche o sitere Dunamis ụka ya Dunamis, onye nọ n'isi ụka Dunamis, ọ ya na-adụ ndụmọdụ a. Ọ bụghị na ofu ebe na-ekwu nke ị chọrọ ime ikike akwụkwọ ikike ya bụ mpekele a na-akpọ permanent voters card bụ nke ga-ekwuru gị ọnụ gị n'ọgba. Please vow to track down killers of Chinese in Ebonyi. A na-akọwa na ndị uwe ojii aṅụọla iyi gbasatara ogbugbu egburu otu onye mba China na steeti a akpọrọ aha ugbu a. Zero 815101777 onye n'ebe a. Ehi ọma o. Ọkwa netwọk adị m anụ ihe ị na-ekwu. Kpọchiga o. Decent work day, labor demand living wage. A na-akọwa na dịka a na-ahazi ụbọchị a na-eji na-akwanyere ndị na-arụ ọrụ ziri ezi ugwu na ndị Government disrupt another Labour Party meeting in Enugu. A sịkwa na ndị ogbu egbe agakwala nnọọ n'ebe ndị Labour Party na-eme nzukọ na steeti Enugu
ma mebikwa ya bụ nzukọ ha na-eme ebe nke a bụ dịka akwụkwọ akụkọ Vanguard si wede ya. Ofu otu ka m ga-eburu ka ma ya kpụ na nke tata 08151017777 maọbụ 09071121017. Onye n'ebe a? N'ehihie ọma. Nọ n'ebe a Terry. Ndewo. Ozola. Ndewo Terry Jackson gị nwa bụ onye ikpeazụ na nke tata. N'ebe a ka nchịkọtara ya na agba nke mbụ. Aga m echigata n'uju na agba nke abụọ ma o jiri nkeji ole na ole gafee elekere 3. Abụ nwa nnukwu Chirọtala. Ana m agwa gị site na mgbe ruo na mgbe, were nwayọọ n'ụwa nke a n'ihi na ị gaghị aka Chineke mara mmadụ o kere eke. Nọgidesi ike. Ọ dị onye zitere ozi ebe a, sị na aha ya bụ nwa okike gị na Kachukwu Daniel. Isi mee ihe ọma na isitere ezi awa dị n'ọsụ wee na-ezite ozi. Esi m shalom, ya bụ udo dịrị m. Shalom dalụrị nne o nwa okike. Anayo obo isi mee ihe ọma na isitere ihe ọma wee na-ezite ozi nke gị na sikwuo eziokwu na ndị mmadụ na ha enwezighị nnọọ mmasị gbasatara otu ndọrọndọrọ ọchịchị PDP na APC. Ha hapụ pati ọzọ ka pati ọhụrụ ka ọ bata. Ikwuru maka Labour Party. Daalụ Anayo obo. Ebe a ka nchịkọtara ya. Ohere adịnwa. Eyi ya Ezinna Benedict ehihie ọma. Isitere akpọ wee na-ezite ozi. Na-ekwu maka ele ihe na-ekwu maka ya ndị gọọmenti na ndị na-agba mbọ ime. Ọ dị mma. Daalụ. Ohere adịghị. Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwana nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umuju, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a. There are messages I need to reach you. And they don't reach until I'll find out by 3:55. Ọ na-abụ ọgide mụ n'ọgbacha akpịrị ndị mmụọ ege ntị maka na ike na-awacha awacha mgbe na na-ahapụ isi aka wee na-agba ore n'ihi na onye hapụ ihe o ji achọ mma. N'eziokwu mma ya agwala hụ dịka na ndị Igbo kwenyere na nwata Jumi ya ajọ mma. Onye gbabe ya ọkpọkọrọ abụta dị egwuregwu egbo ntụo ma gị cheta na agwa ebe ihe o jiri bụrụ agwọ ụmụnwaanyị egwuregwu nwee ike jie nkụ maka na mgbada dara ibi abụrụgoro dinta. Ịmanụ na onye atụrụ inu wee kọwara ya inu ahụ. Nwanne ego ejiri rụọ n'onye ahụ ọ lekwara n'iyi ọ bụ nke mere ị ga-eji wee sonyere anyị n'oge Ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka na ọ na-abụ ajụwa ajụjụ ana ajụọ ya ewi. Ilu Igbo bụ oge ndị okenye isi awọ ala Igbo ndị mara ihe ka ọma na-eji ajụ okwu n'ibe n'ibe bụrụkwazịa oge nwata tọọ ntị n'ala ọ nụrụ ugori danda. Ọ bụghị naanị nke a, ọ bụ mgbe ndị bụ ezi ụmụafọ Igbo na-eji asụsụ Igbo yele enye wee kapịa okwu ọnụ. Ọ bụghịkwa ndị ngili Igbo. Ya mere sonyere nwanne nke gị Chibuike Ọhajurume Maazị Igbo kwa ngwụcha izu ụka ọbụla bụ Satọde ma ọ kwa elekere 3 nke ehihie ruo elekere 4 n'oge Ilu Igbo. Ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka ndị agbachiri ike n'ukwu. Asụsụ Igbo ga-adị, ndị Igbo ga-adị o.
Do you want to be a part of any of our conversations? You can join us on all our social media platforms. On Facebook, we are at Omega 101.7 FM. On Instagram, we are at Omega 101.7 FM. Omega 101.7 FM. Bringing information to your doorstep. Omega 101.7 FM emepela ngalaba ọhụrụ n'Ekwulọbịa nke dị n'okpuru ọchịchị n'obodo Agụata. Ebe ị ga-ahụ ụlọ ọrụ ọhụrụ a kpọmkwem bụ na nọmba 32 n'okporo ụzọ ahụ si Ekwulọbịa jebe ọrụ. Gị bụ onye ọma ihe Omega na-amasị, bịa n'ụlọ ọrụ Omega dị n'Ekwulọbịa ka ị kwuo ihe ị chọrọ ka e mere gị. Akara ekwentị ị ga-eji nweta ụlọ ọrụ Omega dị n'Ekwulọbịa bụ nke a: 080-699-70057. Ọzọkwa 080-699-70057. Omega redio mụ na gị. Geenụ ntị maka ịjụ ọga mgbali elu, ahụ mgbakasị nakwa ikpuchi obi. Na-ege ntị na redio ma ọkwa nkiri Omega 101.7 FM Umuchu. Ọ dị mma, ebe abụla mgbasa ozi ma bụrụkwa nke gị. Ọ kọọla elekere 3 kpọmkwem hụnata isi ka anyị gwa Chineke okwu. N'ihi na okwu n'akwụkwọ nsọ wee sị na ọ bụrụ na ndị a akpọrọ n'aha ya ga-eweta onwe ha n'ala, kpee ma rịọ ma mekwa ka mmehie dị anya n'ebe ha nọ, na ya onwe ya ga-esi n'ebe obibi ya dị nsọ nụrụ ma mee ka ala anyị nwee udo. Ị chọrọ ka ala Igbo nwee udo? Ị chọrọ ka ala Naịjirịa nwee udo? Ngwa gwa Chineke okwu ugbu a, n'ihi na ụzọ nke ọ na-emepeghị mmadụ apụghị imepe ya ma ọlị ma ọlị. Ihe na-ebu ụzọ mee na mmụọ ọtụtụ ọpụta ihe, ma o nyeghị ikike, ọ dịghị ihe ga-eme. Maka m jụọ gị, ị gbahapụkwara mmehie gị dịka o kwuru n'akwụkwọ ahụ, dịka ọ gwara Solomon mgbe ọ na-ehiwe ụlọ nsọ o wuru na mba Jerusalem? Ọ bụ n'ezie n'ezie na-esi n'ịbụ nwafọ Izrel, ị ga-aganụ wee gụkọọ ka ya na ndị Izrel si wee gaa njem, ka ụdị ihe ọrụ ebube ahụ mere n'ụbọchị ha na Chineke na-aga njem wee mee na ndụ gị, mee n'ala Igbo. Gị na-eme nke a ka ị na-ekpuchi ezinụlọ gị, gị onwe gị, ihe omume gị, ọbara ya shụa, ọkpara ya wee dị ndụ. Abụ nwanne Kpuchi ịrọta ka Chineke nụrụ ọnụ anyị, ka akwa iro ya ntị. Cheta na o jiri nkeji one na ole gafee elekere 3, anyị ga-aba n'inyocha otu ihe sitere n'akwụkwọ akụkọ nke anyị gụrụ n'ụbọchị tata. Ka anyị na-enyocha nke ahụ, ka anyị na-ajụkwa gị ka a ga-esi wee mee ya. Ya bụ mgbe ị ga-enwe ohere wee tụtụ ụtụ nke gị kwa agba nke abụọ ya. N'ezie n'ezie, ọtụtụ ozi ka dị ebe ahụ ndị zutere m na mgbe m na-eme isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị. Agụrụ m nke gị na mkpirikpi. Ezinna Benedict sitere akpụ wee zite ozi. Onye ọzọ zie nọ ngalala bụ Akụ na-esi Obike n'Isiokpo Udeze Livinus. O wee sị m ehihie ọma nwanne Kpuchi rọtara ka ị mere n'ehihie. Adị m mma nna m, daalụ. Isi n'isiokwu nke gị bụ na onye ọbụla bụ nwafọ ala Naịjirịa, ọkachasị ndị ndịda ọwụwa anyanwụ ala anyị, amatakwa na dịka na ihe ọbụla gbasara ndọrọ ndọrọ ọchịchị ntụliaka elu n'afọ 2023 na-abịa, na ọ bụkwa m esi na egwu eji uche agba. Ọ dị mma, nke a bụ ezigbo ndụmọdụ. Isi n'ọgwụ ka ọha gị n'ọnụ. Daalụrị nne Akụ na-esi Obike n'Isiokpo. Ị na-agwa onye ọbụla, ma ndị Igbo ma ndị na-adịghị anụ Igbo, na ya bụ ntụliaka elu nke a ga-eme n'afọ na-abịa abịa, nọ egwu onye nwere uche ya wee na-agba ya. Daalụrị nne Akụ na-esi Obike n'Isiokpo. Ndị nọ n'ọba egwu m ugbu a na-eche ka ha pụta ọgbọ wee mee ego obiọma bụ anyị Dons
na KC ka anyị menye ha na-ekwu nga a. My name is Asusu. Oh, well, even now, whether they like them or not, pretty good they pay. I say every day, oh yeah, macarona. To police and make all that you know. In order to walk like bamboo, when to chop na taboo. Oh, well, if oh, well, if oh, well, if is it on the man of them, guys, you already he told you as my director. Oh, when we say, because when we say, if I'm a gamer, business go to pay. Boys go to chop, as I go to smile. 0 to trillion, beauty go to show love. If I'm a gamer, you, oh well, if I never, you see on them, men on them, Hallelujah, Kabbalah, guys, of who come na you. Oya bula muraya, onyera lore buebuya. Berede yedike, berede kejamadike. Chupo disabu ya ike o, ike jabike. Onye mebi ụwa ọkwa ya ụgwọ na-abalị obi n'igwe. I am sorry, ụkwụgbaka na-adịghị ya. Ụkwụ n'aka m adịghị ya. Onweli fedeme business go to pay. Boys go to chop, as I go to smile. From 0 to trillion, beauty go to show love. If I'm a gamer, you, ladies and gentlemen, my name is Igbo. I want to tell you a story. Oh ya no, ọbịa ebe a na-akpọsa ahịa ọ ji akpa aha mụ na mụ nwande si anya bịa ngalala na-egi onye ọma na-ege m ntị obi ụtọ. O nwere ife na-eme ọ sụrụ ya n'onu ndị Ọnịcha mana Agidons bụ nwaafọ mba anọ na steeti Imo. Mana kemgbe ụwa ya, kemgbe nwata nta ya ọ nọ na steeti a wee na-emesi ihe ike. Ọkwa ọsụ asụsụ eje ama na ọwụ onye ụzọ ụlọ ichere na ọwụ onye Ijekebe. Onye nwafọ Anambra nọ n'egwu ahụ KC ya bụ Kingsley Okonkwo nwafọ ihe ala. O wesị gị onwere ife na-eme ị na-azụ ahịa ọ dịka a ga-asị na igirigi na chi mebiri gị ụbọchị wee chekwube n'ihi na igirigi bụta ọ ga-ewetara gị ngọzi. Ihe ọbụla ị na-eme gbado anya ọ kebezi ihe o agakwara napụ mmadụ ego n'ụzọ aghụghọ ị ga-ata ahụhụ ya. Ọ dịghị ihe ọbụla e mere n'okpuru anyanwụ a ị ga anaghị ụgwọ ọrịa. Hapụ ndị na-aghọgbu gị na onwe ihe na-eme na-agwa ya n'obie tupu o gbuo na lai. Mgbe oge ruru mgbe ị na-aga ụgwọ ọrịa ugbu a bụrụ na mgbede, mgbe ahụ ị gaghị ahụ onye ga-asị gị kpuo isi n'iko eruola. Abụ nwa nnukwu chi ịrọtala oji obi aṅụrị m ọgọ nke ize n'ụlọ mgbasa ozi a. Onye ahụ chiri echichi oji asụsụ Igbo eme ọjị nke mbụ n'ala Igbo niile isi na ozi gị si nzọrọkwazi nwanne gị nwaanyị nke ahụ ji okwu dị nro wee na-achụ gị ọbara mgbali elu. Apasa m ngala ala wee na-asị gị jisi ike ọ ga-adịrịrị mma n'ihi na nke bụ eziokwu bụ na ọ bụ na mmiri ezocha anwụ ga-acha ọbụna ọ bụrụ ile eji. Onye ọbụla nọ na nkwọ niile dị iche iche, nkwọ ụmụnze, nkwọ ọzụrụ ụmụ mgbei, nkwọ ụmụchu nke dị n'ala nsọ ebe a na-awụli elu dịka ụmụ ele, nkwọ Igbo ukwu ọzụrụ ụmụ mgbei, ebe ọbụla ị nọ na-azụta nke ọma wee na-anụ onu anyị chetakwa
na anyị nwere ụlọ ọrụ nke dị gị nso n'ebe ọbụla ị nọ n'okirikiri a mkpọrọ aha. Ịgakwa ha na nọmba 32 Olu Road dị n'Ekwulọbịa, ịhụ ndị na-anọchite anya anyị nga ahụ, ya bụ ngalaba azụmahịa anyị. Ịtụnyere anyị okwu ọbụla ị chọrọ ka kwuo ya ka ọ dagbo ụwa m galala, gwa ha na ị chọrọ ka ọ dagbo ụwa m na a ga-ekwu ya ekwu. Ị chọrọ ka onye akpọbara ahịa ndị nnukwu mmadụ n'ọnụ pịachara gị ngwa ahịa gị, ngwa gbara ọsọ gaba na nọmba 32 Olu Road nke dị n'Ekwulọbịa ka izite ozi. Anyị ga-eme gị nke ọma n'ihi na ọ bụ naanị ego eji ata akara. Ihe ọbụla ị gwara anyị, anyị ga na-eme ya ngalala n'ihi na onweghị ihe na-eme ma ọlị ma ọlị. Ọ jiri nkeji 15 gafee elekere 3 aga m echigata azụ. O nwere onye a ga-agbara ọsọ ya sọpụrụ ka m na-ajụ, onye ọbụla mụrụ anya, onye ahụhụ egburu egbe ya, mberede yiri dike, mberede keji amadị ike, Chukwu Olise abụ ya ike, ike ji abụ ike. See me, I don't got this time to struggle, Lord. Oh, you have blessed my hustle to bubble. Oh, what you gonna do so? Oh, you make you wow, why you care? Oh, no, yeah, I'm gonna believe in Guys, you already fed me. He told you as my director. Oh, pull up with this. Pick up with this. If I'm a camera, if I'm a camera. Geenụ ntị maka ịchụ ọbara mgbali elu, ahụ mgbakasị nakwa ikụjigo obi. Na-ege ntị na redio mụ ma bụrụkwa nke gị, Omega 101.7 FM Umuchu. Adị m age ntị n'ihi na enwere m ozi ekele nke akwụrụ ụgwọ pụrụ iche nye. Nke ahụ anyị na-akpọ business card, ozi ekele pụrụ iche, business request card. O sitere na Nature's Renaissance International Limited, first floor, Onido Plaza, opposite Post Office, Nkwo Igbo Ukwu. 0806 715 9641 0806 715 9641 maọbụ 0802 308 2764 0802 308 2764. Ya bụ ịchọ akụrụngwa NRI niile, kachasị ịnọrọ na mpaghara ebe a kpọrọ aha Onido Plaza, first floor ka o dere ya, Onido Plaza dị n'Igbo Ukwu. Ịkpọ akara ekwentị ndị a m kpọrọ, ọ sị na ya bụ authorized distributor of NRI products such as Communist Oil, D3 Organic, Nourisher, D-Diafix, nakwa Nature's Gift. Akụrụngwa ndị a niile ị ga-enweta ya n'aka onye a mkpọrọ aha ugbu a. Onye a o deghị aha ya kama na o dere akara ekwentị ị ga-eji wee nweta ya. Ọ dị mma ịma na ego dị n'ogwu, ọkụ ya. Ana m abịa.
will never formal. Olúwa kì lẹ́nu mẹ́rin gan. I will never formal. Olúwa kì lẹ́nu mẹ́rin gan. I will believe the Lord. Onye jikere mmeso, onye jikere ara ndeko, ekweta bifo na-egwuri egwu maka Benzema ka asa ga-eso. Daily hustle give you food, but Oluwa he dey give you life. Very pansa lobe lobe, but I still dey live la vida loca. Chop more money, make more money, make more money, no do no. Tell my mommy, tell my daddy, tell my mommy no. Mama been there, I tell mommy you be good. Sleepy eyes and nobody, I need you to go to go. I'm a good I'm a good owó ni today. No be say I do hustle, chukwu na nyaka o. Ije go, ego ni n'ogo. Olúwa kì lẹ́nu mẹ́rin gan. I will Lẹ́nu mẹ́rin gan. I will never formal. Olúwa kì lẹ́nu mẹ́rin gan. I will never formal. Olúwa kì lẹ́nu mẹ́rin gan. I will believe the Lord. Celebrate to God, make my body no fall. Celebrate to God, make my body no fall. Olúwa shower your blessing, make our body dey alright. Olúwa shower your blessing, make our body dey well. Ana m ego na gbasa o. Ana m owó ni today. No be say I do hustle, chukwu na nyaka o. Ije go. Lord Wizzy asị na ego dị n'ogwu na ya na-achụ ego owo na-agbara ya ọsọ mana ọ na-arịọzi arịọsị Oluwa chọrọ ya, Oluwa bunye ya ike. ama m ụdị ike ọ na-ekwu a ga-ebunye ya, na ebunye ya ike ọ naghị ekwu maka ya, ọ ga-enekwatakwa ike anya nke ọma, ọ ga-ejikwa ike a wee tụọ egwu Chineke, ọ ga-ejikwa ike a ọ na ha ebe ka ebunye jere Chineke ozi. Lord Wizzy dalụri nne, kama na sọsọ otu ihe o kwuru bara m ntị nga ahụ bụ na ego dị n'ogwu. N'ezie ego dị n'ogwu. Ọ ya kpatarakwanụ na ọ dịghọ mma ịnọ nkịtị, ị na-eme ị na-arịọkwazi arịrịọ ka Chineke na-agọzi ọrụ aka gị. O nkeji iri na ise kpọmkwem ka o ji gafee elekere 3, anyị abatala.
ọ dị egwu onye ọbụla tinye aka ka edozie obodo anyị ka ebiri mee nkeji 18 ka o ji gafee elekere 3. anyị agwụchala na ya bụ agba nke abụọ. anyị gụpụtara ọtụtụ ebe, anyị gụrụ ya n'akwụkwọ akụkọ Vanguard, anyị gụrụ ya na nke Punch, ebe a na-akọ na-enye mkpesa etu uju mmiri si wee wakpo ọtụtụ ndị bi n'ime obodo. O nwekwaziri ndị anyị hụrụ n'onyonyo, ịma na ọnwa Septemba na ọnwa Ọktoba na-adị egwu, mgbe mmiri ji eto n'ụdị dị egwu. Ewegosi anyị onyonyo ebe iju mmiri rigidere ụlọ alụrụ okpukpu abụọ anya ọgba abụọ, 2-story building, igide eripuo ya sọsọ afele bekee ya eji wee kụ ya kpuchi elu ya gbamgbam. ịma na enwe ndị eji ceramik ihe na-eme mkpuchi n'elu ya, eme ihe mgbochi mmiri n'elu ya, sọsọ ya bụ ihe anyị na-afụzi, 2-story building. Mmiri wee nọgide ya iju mmiri this for a house itato dị n'enu ana ya, onye lụrụ ya pụta oburu moto baa paakị ya n'enu ana. Mana ịfụzie this environment ihe ekweta, ị ga-eche na mmadụ ọnọkọta afọ ya asaa n'anya jere gbunye ụlọ n'ime mmiri. Not only that, majority ndị gbara ọsọ je n'enu ana eje biri, they don't have adequate security there. Ndị amakepu na-ejekwazi ebe a na-ezughị ohi na-awakpo ha. Nke atọ, abụ sọsọ ụlọ ebe ha biri, ebe ha nwere ebe obibi ka iju mmiri na-awakpo n'obu. Ugbo ha kọrọ nri fowl. Ọtụtụ n'ime ha jijọs nọ kpọcha aka tiere ọkụkọ akụ n'udu mmiri a. N'elu mụ na gị imi na ọnụ, ebe anyị na-ekwu na ihe ụkọ dị, ijiri 5,000 naira jee ahịa ijecha bata ị na-ajụ onwe gị ma a ga-aka akpa. Yes, n'ala Nigeria nke tata o wee bụrụzie no flood that could easily be diverted, ka ndị mmadụ ya na-akwa aka na-etiri ọkụkọ akụ ihe gbasatara igbu ugbo ha nakwa ebe obibi ha. Ya ka anyị ga-akpa na nke ahụ. N'ezie anyị kwesịrị ikwu maka International Day for the Girl Child, maka na ọtata ka otu mba ụwa na-eme mmemme imerube ọnọdụ ụmụntakịrị ndị nwanyị, n'ebe onye gara ịzụ ha n'akwụkwọ na ihe ndị ọzọ dị iche iche. Mana nke a ka anyị gbadie, anyị ga-akpa maka ya nwanne echi bụ Wednesday. Echi ọ bụ nwanne echi, tata bụ Tuesday. Yeah, we'll discuss that one tomorrow. International Day for the Girl Child. Anyị ekwu maka welfare of ụmụntakịrị ndị nwanyị tomorrow ka anyị ga-ekwu nke ahụ. Mana tata enwere nke na-emebi ihe, this menace of iju mmiri, torture, see from the rage of the waters. Those people be na riverine areas, abaghọlahụ. Put kene onwe gị in their shoes ka ịgba ka o si atọ. About 33 communities or 35 na Oguta. Some reports daily 35, some day 33. Mana the most important thing bụ na omeleme n'Oguta Ọhaji na steeti Imo. They submerged, as I speak with you now, they submerged in water. Courtesy flood, iju mmiri. Now, in nature na ihe a enwe lasting solution if the powers that be kpọọ ya mkpa. Ya bụ ndị ọ gbasatara, ndị nnọchite anya n'ogo etiti na n'ogo steeti,
in a feel that this issue can have to tackle. Because ya na-eme bụ every year rainy season lukpahana ama ọkwasị ha si na bono possessia jenu bili n'enu ani ka mmiri zocha. Is that the way? Otu a ka esizi na-eme nya ndụdụ gando niile nwa tote udu mmiri ruo osibe na akwapụ je na-aba onye ọzọ at his or her own risk. Mmiri zochazie ọ na-akpụkwa be nna ya. Is there no lasting solution to this? Kedu ihe ndị na-anọchite anya ndị like ka mkpoke n'afa ọma mbala bụ ọ comprise Oyi local government area, Anambra East, Anambra West, ọha bụ ndị ọma mbala, Ọgbaru inclusive. Ndị a niile bi n'ikpere mmiri gasị. Ọ na onwe ha otu anyị esi mee ka akwụsị afọ gbahite ana-abịa ha udu mmiri pụta ana n'enu anyị jebe onye ọzọ jebiri. Kedu ife iche bụ the lasting solution to this? Enekọtara m ihe a n'onyonyo wee tie. Ị makwa a whole bishop ya ụgbọ nkụ kedu ihe a na-akpọ ụgbọ amala I mean not nke epepe speedboat nọ nke eji aka akwọ ụgbọ amala eji nkụ alụ kenu ka bishop na-akpụrụ n'ime wee na-eje ọlụ somewhere na few reverend fathers because of rage of the waters iju mmiri nke a gaa. Enwekwala ọzọ mfụkwalụ mostly ụmụ nwaanyị nọ na that church. Owebụ na otu esi aka ụka na chi ụbọchị ụka fobu onye luo sibie kpara ụgbọ amala na-eje n'ụlọ ụka. So as the case may be, ebe ụgbọ amala na capacity ụlọ ụka ahụ bụ ụgbọ amala na ọ ga-eritenwu maka na ọ n'ime ụgbọ ka a nọ n'aka ụka na ekpemasị dị na ya na-anata oriri nsọ. Onye chi ịnata oriri nsọ o si n'ụgbọ epepe nke ya ọ pakịrị n'elu mmiri n'ime ụlọ ụka mmiri tojuru iya afịa na ụlọ ụka nya as in alụrụ ya walls everything paint cha paint ye full altar ebe reverend father dobe ma oriri nsọ ma every other thing o ji aka ụka. Mana ndị reverend father na-aka ụka ndị na-ekweri masị na ọ na-aka bụ ndị nọ n'ime ụgbọ mmiri ha cha niile tupu n'ime ụgbọ mmiri nke onye kpara wee bịa ụkwụ n'elu mmiri chini akwa ya elu very well so that mmiri ama etokpue n'ime ụlọ ụka oje na-achọ oriri nsọ ọchịrịkwa akwa ya elu je na-akpụ ikwa n'ụgbọ mmiri a na-ekwe egwu n'aka ụka. Chineke Israel, ihe a na-agwa gị na-eme n'ala Nigeria ọha eme na Burundi nke o ji eme na Somalia. No, Nigeria, ala Igbo, for crying out loud. What are their various representatives doing? Ka ị bute carton noodles, bute akpa rice, elicha rice, does it heal their wounds? 08151017777 maọbụ 09071121017. Otu a ka ọ ya adịbazie. Ọ nọ nweghị otu a ga-esi wepụta ego n'ya obi maka ihe na-enye anyị nsogbu n'ala Nigeria bụ ego adịghọ. Ndị na-ezu nke ha na-ezu na-ebu ya in thousands of trillions and millions without conscience. Ụmụ ogbenye tinye gị n'ọchịchị na-ata ikikere eze. How can ibiri achekwado chụọ ụka ọkpara ụgbọ amara wee jebe ụka oluo n'ụlọ ụka she dares not step down from ụgbọ amara because mmiri ya etokpuye ọ nọ n'ime ụgbọ amara na-ekwe egwu n'aka ụka. Mana ndị na-anọchite anya ha ejebiri na mansions well private jet na-agagharị. I want us to look into this case, into this matter ka amalụ nọ na enwe lasting solution to this rage of the waters every year. The biting agonies from houses, communities submerged by flood.
ọ naghị anyị emenye anwe ihe anyị eme ka egbuo ya. Obi adịghị m mma o. Onye na ebe a? Ehihie ọma. Nnọọ nnọọ n'ebe a. Adị m mma gị nwazi. Nchoke nọ n'ebe a. Ihe anyị na-ekwu bụ ọ na-enweghị otu anyị esi mee ka akwụsịzie aha ọgbahite asị ha si be ha kwụsịsịa, ka akwụsị omekiri iju mmiri a na-eme mmekpa ahụ ọ na-emekpa ha. Daalụ daalụ arịrị eri mba gị nwa bụ onye izizi sonyere anyị na nke tata. Ọ na-ekwu maka ọchịchị steeti Anambra. Ọsọ na Anambra ka ọ na-eme. O tiri ịgba nke ukwuu n'Imo na steeti communities dị 35 na Ọhaji steeti Imo a esi wee kpọm nọ in disarray. Ha nọ na serious crisis iju mmiri tinye ha na ya. Ọgwụ otokporo ha afọdụ ebe esi aga 08151017777 maọbụ 09071121017. Ivu na akụkọ anyị na-adị enweta na-ekwu sị na ụfọdụ ndị ahụ ya bụ ihe metụtara na Anambra na ya bụ ndị ọgbaru ahụ na ha jụ na ha ya ha esi ike gwụrụ ọkwanụ ọnwụ ike bụrụ issue of insecurity nke ndị ọgbaru. Adịkwa ekwube maka nke ndị Imo. Onye na ebe a? Ndewo. Daalụrị nne o. Ọ na-akọwa nọọ ndị nnọchiteanya ha n'otu n'otu na ndị ọchịchị dị n'aka ka ọ dịrị i-profile lasting solution to this
issue of flooding. Onye na-ebe a? Ehihie ọma. 08151017777 maọbụ 09071121017 ịkpọ anyị ekwuo aha gị tụnye ụtụ nke gị. Onye na ebe a? Ndewo, ehihie ọma ahụ. Ele ya something must kill afọ ahụ. Asịkwa m kwuo, kwụsịgodu nnọọ ịza ya na ama maka na ị na-aza afọ akpata iju mmiri ji wakpo unu. Which of chere did something must Hannah? Which of the community can I find your own community because ahụrụ m Okishikpa Ogbedei ụmụ Edeizega ụmụ eze Kwefi ụmụ Lakpụ ụmụ Ogrinya ụmụ Ojioke Mmahụ Abaeze. Ihe ị ga-eme zite akara ekwentị gị na 0818 717 6757. Ijighị pen wee na-asị m ịma na ikwuteela aka na ihe njigba nkịtị bụ nọọ ịnọ iso na ndị ọ kụrụ n'isi gbowa. 0818 8 717 6757. Ozugon. I didn't say you should call the number. I said you should send your number to that place. We're not going to flood victim. Then we'll take it up from there. So, from what you said, you have a study every year now that's your community. Kela afọ onye na-anọchite anya ọnụ na steeti ya. Henry Nwawuba. Ke maka
maka State House. Senate pan. Okorocha Rochas. Ọ dị mma, nsogbu adịghị. Ọ ga-adị mma. So ka ọ dị ugbu a ka ebe unu nọzi na enwekwa ebe provide unu ga-anọ. Ndo ọ ga-adị mma. Jisi ike dị m eme ka anyị kpakọpụ. Ndo ọ dị egwu. Hey! 08151017777 maọbụ 09071121017. Onye nọ ebe a? Ehihie ọma. Aha gị? Ọga enwekwa ihe ikwuru anyị ghọta. Emmanuel Okonkwo, ị na-ayọ ke ndị na-ayọ ke ndị na-ekwuchere okwu. Ka otu isi wepụta nke gị anyị esi wee mie. Nya ka m na-ekwu kelukwuo nke gị. Nya ka anyị na-ekwu ka isi akwado nzukọ nke ahụ ka ebe ị ya amalite nzukọ nke gị ka ndị ọzọ wee sobe gị. Ya ọ na-ekwukwa eme anyị sị gị nwa na onwe gị na-atụta alụ sị na ọ bụghị ife otu onye kelee ebe ị ya amalite nzukọ nke gị to raise ihe na for them. Ọ bụghị eme gị nwa na onwe gị kelee enyemaka nke gị. Kelee otu isi enye ya, kelee ebe ị ya ebido ya ọnụ nzukọ other people sobe gị. Gị nwa na onwe gị kelee ebe ị ya anọkụnata, kelee etu isi ebido ịnọkụnata nke gị. (08151017777) maọbụ 09071121017. Onye n'ebe a? Ehihie ọma o. Nkene gị ka ndị Babylon nọ n'ebe a.
New Babylon. New Babylon. Ị na-anụ unu m? Ihe anyị na-ekwu abụghị isiokwu anyị. Kelu echiche gị gbasatara ndị nwere problem na flood. Ka etu a ga-esi mee ka akwụsịzie every year iju mmiri a na-emekpa ha ahụ. What's the solution? mana ịnụrụ ihe onye si azụ Igbo kpọrọ kwuru na ọ bụghị ọrụ otu onye, na mmadụ niile kwesịrị ịtakwụkọ isi ọnụ wee tụkpọ ya echiche. Ihe ahụ ọ dị mma. Daalụ. Ka anyị na-ekwugodo maka ndị iju mmiri, ka anyị kwụcha nke ha nọ ha ka ya bụ okpofu ka ele n'akụkụ ha dịka ọ dị ugbu a. Their own problem bụ that's quite more urgent one than any other point as it is now. Nkeji iri na ise ka ọ fọrọ ka ọkụ elekere 4. Onye n'ebe a? Ehi ọma dịdị nnọọ. Ana m anụ olu gị. Aha gị? Obodo ebe na Enugu steeti? Maka na eche m na ị chọghị ikwu ebe isi ka anyị nabata onye ọzọ. Ka anyị n'onu gị dede. Mana MC Caution, ọ dịkwana ka anyị ga-elidikwa n'onye injinia na okwu a. Ihe m na-ajụ bụ MC Caution, ọ na onweghị ka anyị esi rụọ ihe dị ka agbata ya rụnite ihe a na-ekwu ya melite akụkụ ebe ndị a niile mmiri a na-esi ekwoka, ebe enwere ike igbochi akwa mmiri Niger wụọ akwa mmiri n'elu Niger as deep as it is, rụọ ya wee site steeti Anambra gaa Asaba ya steeti Delta. Ọ bụ na enweghị ike ime otu ihe ahụ n'okirikiri ebe a iju mmiri a na-emekpa ndị ahụ? Okay. Ọ dị mma. MC Caution, daalụrị nne. Ka anyị nabata onye ọzọ. Nke o kwuru bara m ntị nke ọma bụ na nke ahụ kwere omume, mana ọ sị na ọ ga-ewe oge. Kedu ihe ọzọ anyị nọ n'ala Nigeria anyị nọ na-abụghị imepe obodo anyị? Let them start something first.
But now I like that aspect of still all of them na upland. Yeah, ebe ala sara mbara iju mmiri na-enweghị ike ịbịa. Ọ bụ temporary residence. Enyekwunu ha security. Hai, nke ba na-emelụ ndị mmadụ ihe, ụmụnne gị kwa ndị tụnyelu gị vote iji wee na-akpụ n'ọkwa ọchịchị ịnọ. Ị na-emere ha ya ka a ga-asị na you're doing them a favor. Na ọ bụrụ na ọ bụghọ gị. Akwa ya bụ ndị bara afa sị na mmadụ abụ Chukwu. Ebe mmadụ nwere ike inwe ụdị obi anọ ma na-emegbu mmadụ ibie. Ihe ka emekwa ahụ. Ị na-emelụ ha ihe ka ya sị na ọ bụghọ gị na ha ya ha eku ume. Wepụtakwado obi mee ihe ahụ, meelụ ha mma ahụ, mechapụta ya ka ọ chawapụ. Let it be a lasting relief. Emekasịa akọ ego anyị agba ego anyị ede n'akwụkwọ emefu. Ị na-ajụ ebe a ndị a nọ ka emefuru ego akatamkpo ego ede n'akwụkwọ. Mmadụ no wonder akwụkwọ nsọ ji sị na obi mmadụ is desperate pụtara na mmadụ na-enwe mmasị mgbe niile ka ọ na-agba ajọ ka o nwee obi ọjọọ. N'obi mmadụ na-enwe mmasị oge niile ka ọ dị wicked. Ọ dị egwu. Onye na ebe a? Otu a ka ọ dị. Otu a ka ọ dị, Charles. Gbam. Na mmemme ije live. Ọ dị mma, Charles m na ọgbapụ ya ọsọ dede o. Ndewo dede m. Ngwa ka ihe a ga-eme iju mmiri a ka anyị gbapụ ya ọsọ oge adị nwa. Ọ dị mma. Ọ dị egwu. Daalụ Charles. Daalụ Onna. Daalụ. Ka mmeke mara na ọ bụrụ na ọkụ elekere 5 aga m eguzo ebe a iwetara gị ihe mmemme ozi ekene. Ya mere ọ bụgodu na iziteghị ozi, o nwere ike onye ga-echeta gị ga-ekene gị. Ekwela ka akọrọ gị nke akọrọ. N'otu aka ahụ kwa ọkụ elekere 8 ị ga n'onu m ebe a n'oge akụkọ ụwa. Mana ọkụ elekere 4 tutu oge ndị a niile mkpọrọ aha, Prime Factor ọ na ha agagharị ome nke a maka ọ na-adị njikere iwetara gị aproko special n'ihi na obi ụtọ gị dị anyị oke mkpa n'ụlọ mgbasa ozi a. Abụ Nwanukwu Chi Rotalụ dịka ijiri onu wee mara nwanne gị nwaanyị ka akpọbara ahịa ndị nnukwu mmadụ n'ọnụ. Ma ị chọrọ ịhụ m ka m mara ka m si anọzi n'akụkụ ebe a, gaa na Facebook pịa Omega 101.7 FM pịa live. Ị ga-ahụ m live. Ịghọtago? Isiokwu anyị n'oge ọnọdụ mmebe anya nke tata gara na ndị a niile iju mmiri na-achụpụbe ha, a na-enyekwara ha aka. Enwekwara ka esi atụ echiche ka a ga-esi gbochie ka ọ ghara ịbụzi every year ka esi be ha pụọ gabiri ebe ha na-ama. 08151017777 maọbụ 09071121017. Onye a ga-abụ onye ikpeazụ. Onye ka m kene? Ehihie ọma dede gbapụ ya ọsọ.
No. Michael, no. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma, daalụ. O chetakwara m aha gị dede m ebe isi kpọọ m. Ụmụhụ ọkabịa, daalụ rinne Michael. Ebe ka m chịkọtara ya onye ọbụla ụnụ anụ na ihe onye ọbụla kwuru. Ndị ọchịchị ọ n'aka ụnụ ka ọ dị. Nwee n'obi mmadụ maka na ndị masị agbacha ọsọ na aga-agụ maịlụ. Imegide mmadụ ihe ọ nọrọ n'ahụhụ na ọ na-eso mbịa na ọ na-arịrị obi wee nwụọ. Ịpụta isi na ide egbu mmadụ, ọbara onye ahụ dị gị n'isi. Efuru ndị a iju nwoke akpọrọ ebe a na-ebe akwa dimkpa ka anya mmiri na-apụ n'anya na ọnọbie ihe ọma ha ọbakutie ebe e nwere gọọmenti na-anọchite anya ha. Onwe ihe merụ mmadụ onye ọbụla iju mmiri riri ọbara onye ahụ na ndị niile dị ya adị gị nwa na onwe gị na-anọchite anya ha n'isi. Yes, that's no nicer way of saying it. Nke ọzọ bụrụ na agụụ gụọ ha as a result of the fact na mmiri submerge their farms, ọbara ha dị gị n'isi. Aha bụ Nwanukwu Chirọtara, ka Chineke chebe onye ọbụla bụ onye na-eme ihe dị mma, onye ọbụla obi nwanne na-eme, onye ọbụla na-akwụba aka ọtọ n'ihe na-eme, ka Chineke chebe onye ahụ, gọzie ya, bụrụ ihe ire ka ọ mụkwasị ya si n'ebe obi dị nsọ, mere onye ahụ amara ma kasie onye ahụ obi ebe ọbụla ọ na-eru uju. Nke kachasị nke ka anyị gaa n'ihu na-atụ egwu ya wee kachasị na nzuzo ka o wedịrị anyị ma na ndụ na ndụ gaje bịa. Amara ya ka na-abara anyị ụba, amara ya wee ezuworo m. Aha m bụ Nwanukwu Chirọtara.